na okwu a na-asa anya anaghị Igbo. Ọ bụ ya mere anyị ji wepụta okwu nke taa. Maka na o nwere ọtụtụ ọnọdụ dị n'ala Igbo a na-ezochinata anaghị ekwu okwu ya, ọ dị ka ọ dịghị mana ọ dị. Ọnọdụ a wee bụrụ ọnọdụ ọtụtụ akụkụ maọbụ ụlọ akwụkwọ maọbụ azụmahịa maọbụ ọtụtụ ihe n'ala Igbo n'ime ime obodo, mana nke taa anyị na-agbado ụkwụ n'ụlọ akwụkwọ, ọkacha ụlọ akwụkwọ ndị gọọmenti. Ịma na-abịa sị anyị eji dozie nke a dozie nke ọzọ, mana ụlọ akwụkwọ dịcha n'ime ime obodo gịnị wee mee ha? Onye a bụ okwu a na-asa anya nke anyị kwuru ọnụ taa. Ndewo. Nwaja nwaanyị nnọọ, ịbụ nọọsụ mma. Abụghị otu anyanwụ ụtụtụ. Onye mụ na ya nọ wee bụrụ onye isi otu a na-akpọ Radiatus Foundation. Onye ọ bụ onye chọpụtara ya. Nnọọ. Amarachi, ndewo. Ndewo. Ọmacha nwaanyị ụlọ hụrụ ebe a wee bụrụ otu onye na-eme ihe na-atọ m ụtọ n'obi. Ọnọdụ anyị na-ekwu okwu ya, ọtụtụ ụlọ akwụkwọ n'ala Igbo dịgasịcha n'ime ime obodo bụ nke ọ chọpụtagoro wee sị na ya ga-ewuli ya dịka ọrụ ya ga na-arụ, wee na-aga na-achọpụta nsogbu ha, na-enyekwere aka ka hụ ka a ga-esi wee gbochilata ya bụ nsogbu maọbụ nyere aka fụ na ọnọdụ ha gbanwere agbanwe. O wee bụrụ gịnị? Ọnọdụ ọtụtụ ụlọ akwụkwọ n'ime ime obodo dịgasị n'ala Igbo. A na-ekelesi gị ike. Biko ka anyị tinye n'ọnụ n'okwu a, gwatukere anyị ọtụtụ nka ọnọdụ a na-ekwu okwu, ọtụtụ ga na-asị ka ịgwa n'ọnọdụ ọ bụrụ akwụkwọ anyị gụchaa ihe ndị ọzọ. Gwatukere anyị ọnọdụ otu o si wee dịta. Amarachi nwanne m, ihe a hụrụ n'ije a riri m ọnụ, amakwa m ebe m ga-ebido wee kwube ekwu. Ọnọdụ ụmụaka nọ n'obodo anyị, special n'ala Igbo, ọ na-agba anya mmiri. N'ụlọ akwụkwọ ọ na-agba anya mmiri. Ejigoro m ohere a gaa n'ụlọ akwụkwọ dị iche iche ebe ịnọ wee fụ ụfọdụ ụmụ akwụkwọ na-etukwu naanị nkịtị wee na-agụ akwụkwọ. Enweghị oche, enweghị uwe nke ndị oyibo na-akpọ uniform. Ụfọdụ na-agba ụkwụ nkịta abịa, enweghị akwụkwọ. Mana foundation anyị a na-aga, anyị bụ akwụkwọ wee na-aga na-eke na-agwakwa ha uru akwụkwọ bara, maka ịma mbịa gwa mmadụ ya gụwa akwụkwọ mana enweghị akwụkwọ inyere oge eji wee gụọ akwụkwọ. Nke anyị gara ikpeazụ, anyị fụtara mmiri na-ezo ụmụaka nọrọ naanị nkịtị. Anya mmiri juru anyị niile anya. Anyị wekwa ụmụ akwụkwọ nkwa na anyị na-anaghachite, na Chineke ga-emere anyị ebere, anyị na-achite na anyị ga-enyekwa oche ha ga-eji nọrọ. Chegodi ya n'obi gị ka nwatakịrị ga-esi n'ụlọ kwadochaa akwụkwọ, iduga nwa gị n'ụlọ akwụkwọ, ọ bụrụ na anyị nkịtị ka ọ ga-etukwu. Kee ka ọ dị, a sị m ha chere ka m soro ha tukwuru na anyị nkịtị ka m nweta ihe ha na-agabiga, ka m fụ ọnọdụ ha na-agabiga. Ebere m akwa, ndị nke mụ na ha sobekwere akwa mgbe anyị fụrụ ọnọdụ a. Ka anyị gara visit skuulu dị n'ime obodo, nke gakwara ọzọ dịkwa n'Enugwu South. Ụzọ adịghị ebe ụmụaka si aga skuulu. Enweghị ihe dịka ihe ndị oyibo na-akpọ library, ebe ị ga-aga inweta ọ bụla ị chọrọ akwụkwọ, ị ka gụọ akwụkwọ. Enweghị oche, adịghị ihe niile mebiri emebi. Ọnọdụ ụmụaka na ụlọ akwụkwọ ha na-aga na-agba anya mmiri. Ọ Chineke nyere anyị aka. Ụna ahụ nwoke osekwu, ihe nwoke osekwu na-ahụ na ọnọdụ na-enye ezigbote mwute n'obi. Mana ihe na-agbagwoju m ya bụ na ọtụtụ ụlọ akwụkwọ na-ekwe n'okwu ya bụ ka n'ụlọ akwụkwọ nke a kpọrọ ụlọ akwụkwọ ndị gọọmenti, ka ọ bụ ya ụlọ akwụkwọ ndị gọọmenti. Ma nke niile n'obodo, ebe obodo mepere emepe, ma nke dị ebe obodo mepere emepe, ị gaa n'ụlọ akwụkwọ ịma mfu oche, ụfọdụ nọrọ, ụfọdụ ama nọ. Ịbịa akwụkwọ n'oge nọrọ ala n'oche, ịbịa ha akwụkwọ n'oge tukwuru na anị nkịtị. Okwu a na-asa anya anaghị Igbo. O wee bụrụ ọtụtụ okwu ahụ anyị na-abụ anyị hụ anyị lefuru ya anya, maka na ọ dị ka ndị ọ na-emetụta enweghị ọnụ okwu, ndị ọ na-emetụta abụghị ndị a ga-ahụ ọnọdụ nke ha wee tinye ya n'okwu ka o soro n'okwu a na-ekwu okwu ya. Maka na ọtụtụ mgbe nụ na gọọmenti edoziela ụlọ akwụkwọ nke a doziele nke ọzọ, na-ejidogo ụlọ akwụkwọ ndị n'ala Igbo na steeti ya wee dozisia gụnyecha ha ma ụgbọala ma ụgbọelu na ihe niile.
obodo ị na-ajụzi ọ bụ na akpọ ụlọ akwụkwọ gọọmenti ọ bụ naanị n'obodo mepere emepe dịka ọban siti bụ ebe o bedobere ndị nke nọ n'obodo kedu ọnọdụ ha nọzi ha so n'ụlọ akwụkwọ gọọmenti ahụ ka ọ nwere akụkụ gọọmenti nke abụọ maọbụ atọ maọbụ anọ maọbụ ise nke ha nọ na ya biko kọtkena anyị obere maka Radiators Foundation gị kedu ka o si wee bido? Okay. Radiators Foundation otu o si bido elotere m mgbe m na-eto eto mana mgbe anwa ihe na-eme kịta adị eme mgbe anwa na-eto eto abụ m onye ma ihe ndị oyibo na-akpọ maths amami ọfụma abụghị m onye na-agụ akwụkwọ ama m na ọ ga-emecha n'ụwa m onye m nsogbu mgbe o nyere m nsogbu na-achọ enyemaka o nwere otu onye bịanụ wee gwa m na ihe m ga-eme m bido gụwa akwụkwọ ọ sị m bido n'Eze Goes to School akwụkwọ nke a kpọrọ Eze Goes to School m bido gụwa nwata nwoke a gakwara gagolu m akwụkwọ dị iche iche si m na-agụ na mgbe eteghị anya na ọ ga-amarụ m ahụ mbido wee gụwa ọnọdụ mgbe izizi na ọnọdụ nnọkịta abụrụ ofu nsị na ebe mmadụ mere m ihe a na m ga-emeri ya ndị ọzọ maka ụmụ akwụkwọ nke nọ n'obodo mepere emepe na-elete ha anya mana ndị nke nọ na vileji n'ime obodo onweghị onye ma maka ha so wee bido njem n'ime obodo m ga-akọrọ ha uru akwụkwọ bara kọrọ ya ihe o mere mụ mgbe m amaghị uru akwụkwọ bara mgbe m na-agụ n'ọnụ mgbe ọbụla anyị nwere ule ngụọ mana mgbe amaghị m na ịgụ akwụkwọ bụ ihe mmadụ kwesịrị ị na-agụ ọ bụrụ omume mmadụ nkọchara ha werukwa akwụkwọ nji maka na mmadụ agba aka aga m ga-eji akwụkwọ otu onye achinye m akwụkwọ ahụ ka m ga-etinyekwa ha ma akwụkwọ ahụ ka ha wee bidogodi na nke ahụ mana m na-ayọ ọbụgodị na gọọmenti mụọ ndị mmadụ ndị mmụọ Chineke nọ n'ime ka anyị neferugodi na ihe gọọmenti a anya oge ọ bụla ị ga-esinyere ụmụaka aka enyere ha ọ bụgodị na akwụkwọ ochie ụmụ gị yuzuru wepụta ka e wee nyere ụmụaka aka ọnọdụ ụmụaka na-agba anya mmiri chegodi ọ bụrụ nwa gị gara ụlọ akwụkwọ olu otu kwuru n'ala wee na-agụ akwụkwọ ndị nkụzi na-akụzi akwụkwọ enweghị oche ha ji etukwu ọbụkwa ihe a ga-eme na ọtụtụ ndị nkụzi ga-esi ebe a gbapụtasịa maka na ọtụtụ mgbe ị gaa na ụlọ akwụkwọ dịcha n'ime obodo ịmanwụ ndị nkụzi onye nke iruga n'ebe ahụ ọsị gị kaba ya ga-agakwa ka ya chọọ onye ọzọ ya ga-akwụgwọ ụgwọ ewetago o wee bụrụ maka ọtụtụ ọnọdụ ọnọdụ nke mụnwa hụrụ maka na ana m ejekwu na-akwụkwa na n'ezie n'ọnọdụ ụlọ akwụkwọ dịgasị n'ala Igbo ha anaghị enweta enyemaka maọbụ nleta anya otu ụlọ akwụkwọ nke dị na obodo mepere emepe ọ bụ otu ihe iji ya ọ bụghị otu ihe amaghịzi m ihe a ga-eme otu ihe ndị nke nọ n'obodo mepere emepe arụrụ ha ụlọ nye ha oche nye ha nka mana ndị a nọ n'ime obodo ọ bụghị ofu ụmụaka ahụ ndị Igbo mere ka anyị mata na akwụkwọ bụ ihe nke ha na-akpọ right nwatakịrị ọbụla ọsọsọ ndị nke nọ n'obodo mepere emepe ndị nke nọ n'ime obodo ha abụghị ụmụ ọ dị ma site n'okwu i kwuru ana m aghọta na ihu m na-elebara anya bụ inye akwụkwọ ịgwakwa ụmụaka uru akwụkwọ bara mana o nwere ihe ikwutere maka ọnọdụ nke ị gara ụmụ akwụkwọ nọcha na ewesị ha na unu na-abịa kedu ihe unu gaziri ime achọ nke mmata ụlọ akwụkwọ ahụ na ihe unu gara mee ebe ahụ? Oke, Amarachi nwanne m ụlọ akwụkwọ ahụ dịkwa na Nike ọ dị na Nike mgbe anyị gara hụ ụmụaka ka ha tupu naanị dịka m si wee kọwaa mgbe izizi anya mmiri juru anyị anya anyị wee nata wee tụkọ isi mụ na ndị otu m wee gawa ndị mmadụ pụkwuwe ndị agbata obi ndị mmadụ zakwara anyị wetacha ihe niile ha wetara anyị wee ruo oche na-ata ka anyị buru oche a niile wee gabugarụ n'ụlọ akwụkwọ a bịakwafuru obi ụtọ ụmụaka oche ha ga-anọ wee na-agụ anyị buru oche bugarụ ha ọ bụghị ofu onye na-amụ nwa mana nwa bụ nwa ọha ma obi ụtọ m niile bụ na ụmụaka anabatara ya rite obi ọcha ha na-ekpere anyị ekpere na-asị ka Chukwu gọzie anyị ka ihe ọzọ mmadụ bịara n'ụwa na m nwere ụgbọala niile nwee ihe niile ebu m ihe ana ihe niile dị mkpa bụ otu mkpakọrịta na mmekọrịta mụ na mmadụ
ibe m. Ọ dị mma. Ụlọ akwụkwọ a i kwuru maka ya unu wee gaa ruo oche, gwakena anyị, achọrọ m ka mmata aha ụlọ akwụkwọ maka na dịka isi ekwu ọ ga-adịkwa mma na ọ bụrụ na gị nwa bụ onye na-ekiri ihe onyonyo a nwekwara ike rutukwa n'ebe ahụ hụkene ka ị wee mara na ihe a na-ekwu okwu na okwu a na-asa anya akpụ n'ọnụ nọ n'ezie ka ọ bụ. I wee sikwa n'ebe ahụ wee hụ ọtụtụ ọnọdụ ụlọ akwụkwọ ndị ọzọ nke ịhụhọ ka ọnọdụ ha dị. Gwakena anyị aha ụlọ akwụkwọ a na nsogbu ha nwegasịchara nke mere na ịhapụziri ebe unu na-elebara anya bụ naanị akwụkwọ wee gabazịa n'iru oche. Na ka isi ekwu ya ọ dị nnọọ ka ọnọdụ n'ezie na-agba ezigbote anya mmiri. Gwakena anyị ka anyị ghọta ọnọdụ ha nọ. Ịbịa n'ụlọ akwụkwọ ahụ, ụlọ akwụkwọ ahụ bụ ofu ụlọ akwụkwọ ụmụaka na-aga dị n'obodo a. Ụlọ akwụkwọ ahụ ụlọ akwụkwọ bụ Nkwụbọ Community Primary School dị na Nike. Ya bụ naanị ụlọ akwụkwọ ha na-aga naanị ụlọ akwụkwọ ha na-aga na Nkwụbọ. Ụlọ akwụkwọ ahụ enwe onye ndị oyibo na-akpọ windo. Na mmiri na-ezo ọ na-amabata n'ime ebe ha na-agụ akwụkwọ. Ụlọ akwụkwọ ahụ enweghị ndị nkụzi ha enweghị oche. Mgbe anyị bugachara ụmụ akwụkwọ oche, ndị nkụzi bịa na-asị na ọ nwekwara ihe ọzọ ha n'idiri bụ oche ha. Ha enweghị mkpịsị odee nke a na-akpọ chọkụ. Ụlọ akwụkwọ a nidiri enyemaka si abụgodo ihe gọọmenti a ọnụọbụla mmadụ nwere ọbụgodoro ofu pen chọkụ were gaa Nkwụbọ nye ha. Ihe ọbụla mmadụ na-eme ọbụghị mmadụ ka ị na-emeri ya nọọ Chineke onye na-ahụ na ihe ahụ na nzuzo ga-agọzi onye ahụ. Den oche adịghị. Ọ dị mma. Ewezuga ụlọ akwụkwọ nke anyị kpọrọ aha, o nwere ụlọ akwụkwọ ndị ọzọ ma ọ bụ nekene anya n'ụlọ akwụkwọ ndị nkunu gachara, gwakena anyị nsogbu a na-emetụtasị ọtụtụ ụlọ akwụkwọ ị na-aga. Ọtụtụ ụlọ akwụkwọ anyị agago nke a kpọrọ ụlọ akwụkwọ sekọndịrị skuul Ugwuaji sekọndịrị skuul. Mgbe anyị gara ya anyị bụ moto, mana ụdị ụzọ dị ebe ahụ anyị fụsịrị moto were baa n'ime dị skuul. Ndị nke a nwere oche mana enweghị ihe dịka ọba a na-ekposa akwụkwọ bụ nke ndị oyibo na-akpọ laịbrị. Enweghị ọba a na-ekposa akwụkwọ. Anyị bụkwa akwụkwọ gaa kechie ụmụaka anyị kere, anyị na-anwekwa mkparịta ụka. Ndị nke a kacha mma karịa ndị nke a na-ekwu. Mana abịa na klasrum nke ndị oyibo na-akpọ klasrum, ihe a na-akpọ silin adịghị, ụfọdụ kwatuchere akwatu ebe ụmụaka na-aga. Mana ha jikwa obi ọcha nagide ya na-agụrụ onwe ha akwụkwọ. Mana anyị nyere ha okwu nkasi obi na ọnọdụ ha nọ kịta o nwere ihe o nwere to do with ebe ha na-aga echi. Ụlọ akwụkwọ anyị na-agacha a na-enwekwa ọtụtụ ndị nkụzi na ya. Anyị makwara ma nsogbu ọ bụ naanị ọnọdụ ụlọ akwụkwọ ka ọ na-emetụkwa aka na ha nwere ndị nkụzi. Ụlọ akwụkwọ niile ka anyị gagoro anyị notice ihe anyị fụrụ na ha nwere ndị nkụzi ndị nkụzi nọ. Mana ihe ụmụ akwụkwọ na bụ nsogbu ha bụ akwụkwọ eji agụ ya. Akwụkwọ eji agụ ya bụ akwụkwọ na enweghị oche zuru. Enwekwara ụlọ akwụkwọ nke anyị gara ha nwere oche mana oche ezughọ. Nke a nkọwara ụfọdụ na-eme ọ bụrụ na ị bịaghị n'oge ịtụkwuru naanị nkịtị. Ụfọdụ na-etukwu n'oche nke mebiri emebi, ejiri osisi jidechaa ya nwata akwụkwọ dị tụkwuru na ya. Ụfọdụ windo ya niile mebiri emebi, ụfọdụ enwe ndị windo a. Okwu a wee bụrụ okwu nke ya bụ ime anya anyị ga-ahụ na okwu a na ọ na-eri ya mmụọ. O wee bụrụ ọnọdụ ụmụ akwụkwọ nọ n'ala Igbo n'ime ime obodo anyị. Emechaa na-ajụ kedu ihe mere na onye ọbụla na-agbapụtazi n'ebe mepere emepe, kedu ihe mere na onye ọbụla na-agbapụtazi. Gịnị bụ na onye ha ma mgbapụta ebe ime obodo gịsi ka o soghịzi n'ala Igbo, ọ dịzi ka o soghịzi n'ala anyị. Maka na ihe nna anyị na-eme bụ ebe mepere emepe, abịa ịrụ ụzọ arụ ya ebe mepere emepe, abịa ịrụ ụlọ ọgwụ arụ ya ebe mepere emepe, abịa ịrụ mmiri arụ ya ebe mepere emepe.
akọpụta ihe a na-eri, ebe ahụ esi ekpopụtakwa na ụmụaka bụkwanụ na nne na nna ha bi ebe ahụ. Kedu ọnọdụ nke ha nọ? Ọ bụrụ na ị na-ege ntị, ị ga-ahụ na ihe a na-ekwu bụ na a na-akpọzọ ọha niile dịka isi kwuo ya si hapụ kene gọọmenti. Hapụ gọọmenti. Na o nwere ọtụtụ nsogbu nke ị ga-emenwu mee. Ọ bụrụ akwụkwọ ka o ruoru gị, ọ bụrụ ịrụta oche 2 maọbụ 3 maọbụ 4, ọ bụrụ ijekwa wee dozie elu ha elu nke ga-emechite ha isi na mmiri zobekwa ghara na ụmụ akwụkwọ. Ọ bụrụkwa na igote akwụkwọ ụkwụ ụmụ akwụkwọ ga na-eyi wee na-aga ụlọ akwụkwọ. Ọ bụkwa n'uwe nke ọ bụla ị ga-eme ka ị mee ya na ọ ga-adị mma. Ọ dị maka anyị na-agakwa n'ihu. Achọrọ m ka m mata kedu ụdịrị enyemaka Radiatus Foundation, onye na-ekiri ya kịta site n'ebe tela aka maọbụ onye anọghọ n'obodo wee sị na ha chọrọ ka ya nyela aka na ya chọrọ ka ọkpụkpa ndị Radiatus ga-emeri ya. Kedu ụdịrị enyemaka Radiatus ga-achọ ka enwetara? Enyemaka Radiatus ga-achọ mbụ, Radiatus n'idiri akwụkwọ anyị ga-aga nye ụmụ akwụkwọ nọ n'ime obodo. Ọ bụrụ na ị nwere obodo isi nke mma na onye ọbụla si n'obodo, igwe akwụkwọ email bie ya afa gị, were nke ndị Igbo na-akpọ pichọ tinye na ya, si anyị gaa n'obodo gị. Radiatus ga-aga n'obodo gị gaa gwara ndị obodo gị okwu, nye ha akwụkwọ ị wetara. Ọ bụrụ na oche ka ị rụtarụ ibunye ndị nke nọ n'obodo nke gị, ị chọkwa ka Radiatus nyere gị aka, anyị ga-eburu oche ahụ bugarụ ha, gwakwa ha na ọgụ nwanyere ha ka ha wee kene gị. Enyemaka Radiatus chọrọ bụ akwụkwọ ọbụla ma nke ochie ịgụcharụ vụse n'ụlọ, bupụta ya na o nwere ụmụaka ime obodo ahụ ọkọ ọha n'idi chọrọ ya ka inyeghị ya, karịa ị na ebe ahụ gbaa ọtị ma ọchịcha ma oke ata ya. Bupụta ya na o nwere ndị ọ dị mkpa. Ọ bụkwarụ nọọ chọọkụ ka ị nwewuru ike igote wete, ọ bụrụ oche ndị nkụzi ji anọ wete. Ọ bụgodị n'obodo gị, anyị ma ga-aga njem ga gwa ha okwu, nye ha ndụmọdụ ma kee ha, gwakwa ha na ọ gị nyere. Ọ dị mma, anyị na-ekele ka ị gaghị esi nwetakwa Radiatus na-enwere ebe a ga-enwere ike kpọtụrụ ụnụ akara maọbụ nke ndị bekee kpọrọ soshal midia ebe nwere ike atinye ahụ Radiatus. Anyị nọ na Facebook. Afọ anyị na Facebook bụkwa Radiatus Astron Foundation. Adreesị anyị bụ nọmba 1 Ugwu Street, Ogwinyu Layout, Enugu. Akara ekwentị anyị bụ 08135829439. Ọ dị mma, ana m ekelesi gị ike maka ya bụ okwu iji wee bịa n'okwu a na-asụ anya. Gị nwa na-ege ntị ịhụ nwoke esi wee kpọọ okwu nke ọ bụla ị ga-emenwu ka ị mee ya na ọ ga-adị ezigbo mkpa. Asịkwa na onweghị ihe mmadụ bụ ana, mana ihe a ga-eji wee na-echeta gị bụ ihe ndị ahụ imewu, mkpụrụ ahụ ịkụnye na ndụ onye ọzọ. Ya bụ na ebe ọ bụla aka ruru gị, asị na aga ebe aka ruru nwaanyị ka ọ na-atụkwasị di ya. Ebe ọ bụla aka ruru gị, ọ bụrụ akwụkwọ, ọ bụrụ oche, ọ bụrụ akwụkwọ, ihe ọ bụla ị ga-emenwu, jisi ike ka ị were ya hụkere na o nwere nke ị mere. Ọ bụkwa na ịchọkwa na izute ya ka ndị Radiatus nyere gị aka wee gbasasa ya bụ ozu maọbụ jiri ya wee gaara ụmụ akwụkwọ n'ụlọ akwụkwọ a, ha nọ wee na-eche, kpọtụrụ ha ka i bute ya bụ ihe na ha ga-eme ya. Ọ dị mma, na-ekelesi gị ike. Onye m na ya nọ taa bụ onye m ji eme ọnụ. Ụnụ ahụhụ ka o si wee na-ekwu okwu wee na-ekwusi ike. Odoziakụ Goodness Ugwu, ekelesie m gị ike ka isi jisie ike n'ọrụ ị na-arụ. Ọchụ ga na-agọzi gị, jisie nnọọ ike, na-akpọtụkwa ịnọtụkwa nkwe ka o sisiri ike bịakwa na anyị ga-enyekwara aka wee na-agbasasị ya bụ ozi ụwa wee na-anụ ọnụ ya. Ụnụ ahụgo ebe a ka anyị ga-achịkọta ya taa na ihe onyonyo anyị nke anyị na-akpọ okwu a na-asa anya. Ihe anyị na-eme wee bụrụ ka a na-ekwupụta ọtụtụ okwu a ndị mmadụ achọrọ ka a na-ekwu maka ya. Ọtụtụ okwu ọ na-abụ anyị na-aga elefere ya anya maka na ọ gbasaghị anyị. Ịma na asị na obere ozu onye ọzọ ọ na-adị ka ọ bụrụ ozu ka ebu maka anyị ga na-ebupụta ya bụ okwu maka na anyị chọrọ ka ala anyị dị mma, ka ala Igbo dị mma, asụsụ Igbo dị mma, ndụ ndị Igbo dị kenenu mma. Onye a mere anyị ji wee na-ekwu okwu a na-asa anya. Ebe a ka anyị ga-akwụsị ya nke taa. Ọ ga-abụkwa n'izu ụka ọzọ. Aha m bụ Amarachi Atama, onye nke unu na-akpọ nwa dị ọra mma. Ndewo.